Half a tire in Pania. In case I was I got such a one, I have a lot if I'm away, Peter. I'm a carry what I'm a get back one mount. Million dollars on my way. I make a prayer. I be the entertainment. I be the entertainment. I have my. Tara you need the name. Sala, I make a friend can't hire with your hand up. Rosie Max. That opening prayer. Oh, can't you quit? I'm not tired. Ọwụwaji. Ọtụtụ ahụ. I be the I be $1 ụmụaka ụmụabịa ha jekwa opening prayer. The both people na-eme ihe gbasara ihe ma ọ dị culture bụ amashi ha what I was saying that otu eme Chineke na-edukwa ihe ọbara na-emekwa na-eme our government ga-etekwa aka a na-emekwa enwe the bad eggs ndị na-adị akọsụ wahala mana anyị ga-ejizi ndị a niile anọ m taa nwa na ihe dọla ọ dị ka na-agba ma ụmụabịa ma ama ogwe that everybody to see all those things to the culture no that actually should woman Chineke na-agọzi anyị ha na-eme ekene m unu. Thank you, sir. So, actually, before a baby,